The same way you can do Alpha without coming down, you can also do sacrifices without coming down. The only thing is that on the day of each Alpha, there being well if you go more gana more ka ha chelu gị ebe a maka mmụọ ka ebu n'obi well physical boundaries yota. So anything the same way ịchọkwa ya bụ na ịchọkwa ime sacrifices pụta from the Alpha. Ịkwakwa mmụọ na mbọsị na-eme sacrifice na ịchọ inye chi gị nri ya gbadata ka ọ na-ala ife or ife dị ha. I need your presence usually. All the mma for you to be around so that you will learn things. But when you consider the distance and ife na-agba n'ezi na ịma ma ya nọ ebe ị nọ zie mmụọ gị achụsịala gị aja ịchụsị n'ọgụ anyị achụ anọ just na onye ya achụ aja ya nọ ebe ọ nọ wee mie then ịgọbakwa ọfọ everyday na-ejilizi ya na-agwafa na itubekwa afọ ọkanga na ha tube ya ọkanga.